Onye isi ọrụ nke Anambra State Maazị NS Adazi na-arịọ ndị aka ji akụ bụ ndị enwegasịrị n'obodo ka ha nnabata ma zụọ ndị enweghị ike ọrịa ha n'ọnọdụ agụmakwụkwọ iji onye ha ohere ka ha na-aga n'ihu na ndụ ha. Gabe Alokwe ga-akọtọpụ akụkọ a. Adazi kwuru nke a mgbe ọ na-agbape ya bụ agụmakwụkwọ n'efu nke Nnamdi Azikiwe University Alumni Association chịkọbara. Ọ gwara ndị bịara ebe ahụ ka ha chọpụta ndị chọrọ ụdị enyemaka ma kpọta ha nso. Onye isi oche nke otu ahụ Dọkịta Ikechukwu nakwa onye isi oche na mmemme ahụ Chief Ndubisi Nwobu nakwa Williams Ifejika Bilod n'okwu nke ha kwuru na otu onye nwere ike ịnekọtanwu nnukwu azụmahịa ma ọ bụrụ na ọ gụọ akwụkwọ nke ọma, ma gwa ndị ntorobịa ka ha kpesi ekpere ike ma lekwasị anya n'ihe ha chọrọ ịbụ iji weghere ohere bịara ha na ndụ ha.